ọ na-adịkwa mma nọkọta ihe eme mana mmadụ anwụna i were oge a wee marazi ndị hụrụ gị n'anya marakwa ndị kpọrọ gị asị maka na obi ịhụrụ dị ezigbo aghụghọ karịsịa ihe ọbụla anaghị ama ihe dị n'obi ama ọ bụla na ahụ ihe mmadụ na-eche anya ma ọ bụ na-enwe ihe dị n'obi mmadụ ị ga-ara ịhụ ka obi dị onye ahụ ị kpọrọ enyi hụkwa ka obi dị onye ahụ ị kpọrọ nwanne ọchị abụkwa ụtọ ọ bụkwa ihe ile ịhụrụ na-eku amụma bụ ọla edo ntị adịkwa ọ dịrị akpọrọ nwanne ya nwoke nke tọrọ ya nke a na-akpọ mee ọ sị ya dede ọ ga-akakwa mma na ya rụpụtara ụlọ ebe obibi na onye a na-ekiri ekiri ekwesị ikpo ntụ na mba ji na-akarị ịhụ n'ọkụ na ha akarịala ibi n'ụlọ mkpọ aja na ọ bụghị ibi n'ụlọ mkpọ aja bụ okwu na ọ bụ mmiri izo onwe ha chịrị obi n'aka na ha abụọ na-agbasi mbọ ike na-achụ achụ na-enwude na ọ ga-abụ ihe ka ọnụ na-abịa ọ bụrụ ụlọ nna ha rụpụtara ka ha ka bi ma agwa dịra na nsogbu adịghị na ha abụọ ga-eme ya na ọ bụ eze ama na ga-eshi eshi ka ọ bụ na ya bụ ihe sokwa na-erinye nna ahụ etu a ka ụmụnne abụọ si kpebie gbaa aka malite nwa ụlọ site n'ịkpụsa blọkụ wee ruo n'igwu foundation onye nke agota aja onye nke agota simenti ha agba aka were obi ọcha na-arụ ya bụ ụlọ ndị mmadụ na-ekwunyere ha sị na ha bụ ụmụaka maara ihe ewere ha na-amanyere ndị ebiri ha na-amara ndị ebiri ha atụ mana etu mmadụ abụọ si wee mara ihe dị n'udo na-afụ ụfọdụ ndị iro ụfụ ọ na-afụ ha obi ụfụ ihe ha na-eche n'ebe ha nọbụ ọdịda ha na-achọ ụzọ ha ga-esi ga-abata ka ọgba aghara dị n'ezinụlọ ahụ mana ha amaghị ka ha ga-esi wee ga-abata maka na mmadụ abụọ anaghị achọ ọwa ha enweghị enyi ma ọlị mmadụ abụọ arụcha n'ụlọ kwabanye na ya bụ ụlọ malite na-emekwa ofụma na-aga n'ihu ọ dịrị akpọ ma emesị ya na ya achọ n'ịlụ nwaanyị ka ọ hụ onye ga-elepụrụ ya anya n'ahịa ọ na-azụ ma asị nsogbu adịghị na ya dịbe njikere ịlụ nwaanyị ugbu a na ya gaa n'ihu na ya akwụ ya n'azụ ma akwado ọ dịra ha ga-alụta ya bụ nwaanyị ọ dịra jiri lụta bụrụ onye na-achọ ọwa ofụma onye nwere godmọda ịma na ndị a na-enwe godmọda anaghị enwe uche nke aka ha karịa nke godmọda ha gwara ha o wepụ otu ụbọchị ndị iro na-achọ ka etisi anya bụ ezinụlọ na-achọ ụzọ ha ga-esi wee ga-abata were gwa ya bụ nwaanyị otu ihe nwaanyị eburu ya n'isi wee gakọrọ di ya etu a ka nwaanyị si wee gbọrọ mmụọ dị ya n'ebe nwanne ya nwoke nọ oge ọbụla ọgbaghara dị n'ezinụlọ a na-agbasọ mba ma ọ bụghị nwunye ọ dịra ana ma ọ bụrụ ọ dịra ana ma ndị ire a nọ n'akụkụ na-amụ ha amụ ma elekọtara ihe a na-achọ ka mmiri si baa n'opi ụgbọgụrụ ọkpọ nwanne ya nwoke bụ ọdịra si ya na ya ahụ na nnọkọ bụ ọghọm na ha abụọ ga-agba aka ka ya ga rụpụrụ ya ụlọ ka ọ pụọ obi n'ebe ọzọ ka nsogbu a na-aghọtaghị akwụsị ọ dịrị agwa ma na nwanne ara ya ga-aba n'ụlọ ọbụla na ọnya nwa bụ diọkpara ya ga-ajụọ ihe agba ma egharị na ya bụ diọkpara a na-akụkwa ka egwuregwu ọ dịrị apụ wee ga kpọsa ụmụnna dị ewee tinyere ha okwu ọnụ gbakọ ụmụnna dị bịaziri tiwezi nya baki oyibo nsogbe were gwa ma komkom na nne ha akpụ ya n'aka wee bịa ije di oge adị ime ọ dịra n'afọ ime rara nwunye nna ha ahụ na nwunye nna ha nke mbụ amụtaghị nwa ewee gachọm onye tụrụ ime mkpuke ewee ga lọta nne ha n'oge nne ha bịanwara na ọ dị ime ọ dịra dọrọ ma n'aka wee bịa ya bụ na onye bụ diọkpara ebe ahụ bụ ọ dịra na ma enweghị oke n'ebe ahụ o wee bụrụ atụmatụ a ka ndị iro ji wee chọ ka ha wee tisa ụmụnne abụọ ma ha ahụghị ihe si n'aka nwunye ya wee tisaa ya eme anọ n'ihe iru uju ọ gbarala be nne ya asị ya na ohere adị ebe ahụ na ha enwe ala eme akwakọrọzie gaa n'ebe ọzọ gaa rentịrị ụlọ nọ n'ebe ahụ na-akwụ ụgwọ ụlọ o cheta ọnọdụ ya na nwanne ya nwoke site na ọdịmma ha wee ruo na ntisa ha anya mmiri na-agbasị ya n'anya akwa na-agụ ya o wee bụrụ na onye isi gị na ya ga-akụpụ n'isi buru ya n'obi na o nwere okwute ọ zụtara ụkwụ o wee bụrụ etu a ka ndị iro si wee bịa kụnye aka anya bụ ezinụlọ gee m ntị mbọ ndị iro niile na ndị asịrịmasị ebe ekụsa ezinụlọ onweghị ihe ha na-arụ kama ị ga-awa ha asịrịmasị wọ ha nri ezinụlọ dị n'udo anaghị amasịkwa ha ọnụ biri n'udo na-enyekwara ha ohere achịkwa n'ọwe nwee uche nke aka gị hapụ ihe godmother na godfather mmadụ agwana gị ka ezinụlọ gị ga-adị gị na ezinụlọ gị dị ka mkpa onye iro tinye isi chabie na ya enyekwana ohere ọbụla maka ọhụ obere ohere o tinye ata n'etiti ọka ya bụ ndị kwe ndị ekweghị ezinụlọ na-agba aghara onye amụghị ọdụ na mmiri ndị eti isi n'ọhịa ọ bụrụzi oke n'ọhịa ngwere n'ụzọ atafọkwana akwụ mmanụ ntị adịkwa ya gazie